Igbo mụrụ nze m ọzọ ekene m. Tata aga m ewetara unu nkụzi ọdịbendị maka nchọpụta na nkụzi nke ndị mbụ na ndị egede. Ọ ga-abụ ịnọrọ ị na-anụ nke a na-ekwu ndị mbụ na ndị egede. Ọnya ka o ji wee dị mkpa rie nne na ọ bụrụ na ị na-anọnye ndị okenye nso, ị ga na-amụta ọtụtụ ife dị iche iche. Kedu ndị bụ ndị egede? Ndị egede bụ ndị mbụ bụ ụzọ bie na ngwuru gị. Oge fa dị ndụ, fa na-ekwu na ha laa mmụọ na ha ga-abịaghachi n'ụwa ọhụụ ahụ asaa, ugboro asaa. Oge fa nwụrụ, fa abụrụgo ndị ichie. Mgbe ha bụ ndị ichie, fa na-alaghachi ụwa o wee rue ọgụ ahụ asaa. Oge ha ruru ọgụ ahụ asaa ahụ, fa abụrụgo ndị egede maka na fa agaghị alaghachitakwa ụwa ọzọ. Oge ka ha bụ ndị egede, ndị mbụ na ndị egede. Onye ka ọ ga-abụ ịnọrị n'ụlọ fụ nke a na-eme ụfọdụ ife dị aha, itinye uchu gị a na-ekwu ndị mbụ na ndị egede. Onye ka ọ ga-abụ ịbịa na ngwu a na-awụ ọjị asị ndị mbụ na ndị egede. Ha bịa were ọjị, ndị ichie bịa were ọjị. Ndị ichie bụ ndị na ha achụ ụwa, ndị alaghachitebeghị ụwa ruo ọgụ ahụ asaa. Onye ka a na-akpọ ndị ichie. Mana ndị egede bụ ndị laghachitegoro ụwa ruo ọgụ ahụ asaa na ha ama nlaghachitekwa ọzọ. Onye ka ha na-abụ ndị egede. Nyanwa ka nsị ka m gbatịara gị ifu ndị iche dị ndị ichie na ndị egede. Fa bụkwa our ancestors, mana ndị iche dị na fa na-abụ. Ndị egede bụ ndị na-anụrụ anyị ọgụ, na-ekwuchitere anyị ọnụ anyị na be mmụọ. Na ịbịa na ngwuru na onwe ife chọrọ ime na ngwuru, ha chọọ ka ekpee ụmụ amụtara ikpe na ngwuru ahụ. Ọ ndị egede ji ezukọ n'ụwa mmụọ wee kwuchitere anyị ọnụ anyị ma nụchitere anyị ọgụ ahụ. Mana ndị ichie bụ ndị ajani, the mother earth, na-ejekwu ndị egede. Ndị egede wee zie ndị ichie ewee jezie anyị nwabụ ndị dị ndụ ozi site na nlọ maọbụ inwuchu anya. Ọ dịka o nwere ife a na-ezi gị, mana ị ga adịka onye mụ anya, dịka onye na-alaha ụla. Ọrụ ndị ichie na ngwuru gị izi gị ozi ka ife ike aghara ịdakwasa ngwuru ahụ. Ama na ịghọtara ndị iche dị na ndị ichie na ndị egede. Ndewo na isonyere m. Mana ife ị ga-emedowe mbụ, biko ife ozi a tụsaa ya ka ụmụnna anyị mụta ọtụtụ ife. Jee na ma YouTube page, jee ma akara subscribe, ma on your notification bell. Oge ọbụla m wejere ife ozi ka ije gere ya. Cheta na onye gị ya na-akparịta ogbugbo bụ Maazi-UC. Isiokwu anyị n'ụbọchị taa bụ ndị mbụ na ndị egede. Igbo mụrụ nze m ọzọ. Ndewo.